Onye ọma m, ị nụla akụkọ ndị hiri odo n'ụwa taa? Ọkọ akụkọ bụ m, Ọsọndụ Chukwuebuka. Onye ji aha pati Labour ọzọ ọkwa onye isi ala n'ime afọ 2023, Maazị Peter Obi, agwala onye isi ala Tinubu na ya kwesịrị ịgagharị ma nọdụ ala n'ụlọ iji lụso agha ihe ndị na-eche ala anyị aka mgba ka ọ dị ugbu a. Ụlọọrụ NNPC ebugala ọnụego mmanụ petrol gaa narị naira 839 kwa lita dịka ụlọọrụ Dangote nọrọ ụnyaahụ bugo ọnụego nke ha. Onye sinetọ na-anọchite anya ndị Bauchi Central n'ụlọ Sineti, Abdul Ahmed Ningi, ekpugheela ugbu a na mba US jiri ogbunigwe wakpo ndị omekome n'ime mba Naijiria bụkwanụ nke ụlọ Sineti ala anyị na-amaghị banyere ya. Gọvanọ steeti Anambra Chukwuma Soludo amachibidola ndị ahịa ịnọdụ ala n'ime ụlọ ha n'ụbọchị Mọnde n'ime ahịa 12 ndị ọzọ n'ime steeti ahụ maka ọ dị ndị ahịa Ọnịcha Main Market nọrọ taa mee njegharị iwe ma n'obichie akwa mmiri Naija. Na steeti Lagos, ndị uwe ojii agbapụla ndị na-eme njegharị iwe anwụrụ ose bụ ndị wụchara n'ụlọ omeiwu steeti ahụ taa iji gosipụta iwe ha maka nkwatụsị ụlọ ha gọọmenti kwatụrụ. Ọ bụ na bụ akụkọ ndị ahụ hiri odo n'ụwa taa. Sonyere anyị na YouTube, Facebook nakwa WhatsApp chanel anyị na Akụkọ n'asụsụ Igbo.